Beautiful. Beautiful in Igbo pụtara mara mma, ma ọ bụ ọmarịcha. Some dialects say malumma, ọmalịcha. So when you see a beautiful woman in Igbo, you say nwaanyị ahụ mara mma. The woman is beautiful. If you see a man, you say nwoke ahụ mara mma. The man is handsome. You can also say ọ bụ ọmarịcha nwa. Ọ bụ ọmarịcha nwa pụtara he is a handsome boy or she is a beautiful girl. But in Igbo, ọmarịcha sounds more feminine than masculine. So when you want to say that a man is handsome, use mara mma. Nwoke ahụ mara mma. Nwoke ahụ mara mma. Ngwa kwuo ya. Great. Ogologo is tall, means tall. Ogologo. So in Igbo you can say Nnamdi ogologo. My father is tall. You can also say Nnam toro ogologo. My father is tall. It also means my father is tall. Ngwa kwuo ya. Mkpụmkpụ pụtara short. Mkpụmkpụ. Some dialects say nkenke. So you can say nwoke ahụ dị mkpụmkpụ. Nwoke ahụ dị nkenke. Nna m dị nkenke. Nna m dị mkpụmkpụ. Ngwa kwuo ya. To describe something big in Igbo, you use nnukwu or ibu. So you can say ụlọ nnukwu a bụ nke nna m. This big house is my father's. You can also say ụlọ nna m buru ibu. My father's house is big. Or nna m nwere nnukwu ụlọ. My father has a big house. Ngwa kwuo ya. Nnukwu, ibu. Gịrịgịrị means slim. Slim. So if you want to say somebody is a slim person or slim in Igbo, you say nwanne m nwaanyị dị gịrịgịrị. My sister is slim. You can also say nwunye ya dị gịrịgịrị mama mma. His wife is slim and beautiful. Gịrịgịrị pụtara slim in Igbo. Something little or someone little or small is called obere in Igbo. So you can say nna m nwere obere ụlọ. My father has a small house. Chinedu bụ obere nwa nwoke. Chinedu is a little boy. Obere nwa nwoke ahụ na-achị ọchị. The little boy is laughing. Obere nwa nwoke ahụ na-achị ọchị. The little boy is laughing. So obere in Igbo means small or little, and it can be used to describe something or someone, not just someone, something as well in Igbo. Ngwa kwuo ya obere. To describe an elderly person or an old person in Igbo, you use agadi. So you can say di na nwunye ahụ dị agadi. The couple is old. Nna m bụ agadi nwoke. My father is an old man. Maazị Ụba bụ agadi nwoke. O ji mkpọ n'aka. Mr. Ụba is an old man. He is holding a walking stick. Mkpọ pụtara walking stick. Ngwa kwuo ya agadi. Nna m dị agadi. Nne m dị agadi. Nwanne m dị agadi. The adjective oshie means old. So to describe something old in Igbo, you use oshie. So you can say o nwere ụgbọala oshie. He has an old car. O nwere ụgbọala oshie. He has an old car. Ụgbọala in Igbo is a car. Okay, you can also say ụgbọala nna m emeela oshie.
My father's car has become old. My father's car has become old. Ụgbọala nna m emeela ochie. Ngwakwuo ya ochie. Great job. Something new in Igbo is described as ọhụrụ. Ọhụrụ means new. So it is right to say akpa ọhụrụ ahụ mara mma. The new bag is beautiful. Akpa means bag. Akpa ọhụrụ ahụ mara mma. The new bag is beautiful. You can say Ada zụrụ akpa ọhụrụ. Ada bought a new bag. Ada zụrụ akpa ọhụrụ. Ada bought a new bag. Some dialects say Ada gotere akpa ọhụrụ. Ada gotelo akpa ọhụrụ. Okay, these are dialect variations. So some dialects say Ada gotere or Ada gotelu akpa ọhụrụ. But the standard is Ada zụrụ akpa ọhụrụ. Ada bought a new bag. Ngwakwuo ya. Njọ. If you want to describe something that is ugly or not good looking, in Igbo you use the adjective njọ. So you can say eserese a jọrọ njọ. Eserese a jọrọ njọ. Eserese a jọrọ njọ means this painting is ugly. Eserese a jọrọ njọ. Okay, so you say njọ, jọrọ njọ. Or jọrọ njọ. It's not looking fine, it's ugly. Ngwakwuo ya.